ga-esi wee dị iche sọsọ ife ga-adị iche bụ na gịnị mee na ịhapụ n'oge kpọrọ onye si gị hapụ mara gịnị ya na-anụkwa ọbịabe mmiri ọbịabe were ife isi gị unu na-atọ na-efi unu ejebe divọs onye kwubere ọpụta the value ọ dị very important kwuru ya bụ na ihe ọnwụ ọkwa na ụmụ mmadụ na-anwụ ọkwa na ụmụ mmadụ na-anwụ ọ bụrụ anụ ọfịa ọ bụrụ ọkụkọ na-anwụ ife nna fajụ na mgbe ka eke si kọpụta o nwere nwa ife si amara mbụ na o nwere village maybe na these people si na that village ọ gbanwee village si na nwanne na nwoke a na-efe na nwaanyị na-eti ife na bife ime keshọn bụ ọnwụ na-eme ozu ike bụ ka unu eme ka mmadụ because these people this 2025 and 21st century found better that go that life my messages are found I don't know the adage he who runs today lives to fight another day but also onye na-achụ ime ege jisi achụ gị ma na-agba don't stop running nwere ife dị wrong with it when you gba ọsọ ndụ gị nwere ife dị wrong with it ga-eji marriage bụ relationship una one guy say that na otu ọ na ọ ga enyi ya nwoke ha anụbekwa ọ na enyi ya nwoke tighe ihe ma nwoke ha lọvụ ya onye ahụ nwere good plans for ha relationship ọnụ na like your peace una value peace or your skill like ọ na-echeta ife ọkọ m na ifu relationships if somebody na-enye gị sign na ngwa na-ekwu okwu na ya emekọ ma mmekọ ọ na-enye gị sign na-enye gị oke isi bakwa akwụkwọ na nwoke na ọzọ discipline onye abụnye ntu and I need him that this is bad for the bad to rethink it everybody once in a while you make bad choices either relationship gadget or no what some situations take it
ọ bụrụ na onye ọ ga-abụ nwa afọ o ji abịa na rada nwoke nọ nwaanyị ọgba ọsọ biko don't be a respecter of no man, and nobody there respect, but the female graduation no get respect. A lot of people start now get to talk, my dear sisters and brothers, before if we those things, different reasons choose that thing was when it was choice for no that means goes my apply all the very important that some most people cannot survive or abuse most times, but most times because mmadụ dị na kedu otu dị na marriage ahụ ọ bụrụ na abụ na-etu na-egote things na hot onwe unu you people like to each other enwere trust uru dị na ya uru adịghị some if unu na-eme but a na-ekpe ekpere ka that iji na-ekwu ihe a na afọ that a lot of people more on the information find away the information but they apply because there are no two ways to live a man na ebe na so dị ka ọkpọchie gị n'enwe papa ga-akọ ọkụ gị gwogwo kude esi as understand very important ọ bụ na a na-echọ ịnọrọ gị ife echeko otu bugo na because one day I if I name if I had room ọ bụkwa na mma ọ bụ ihe dịka ọ bụkwa na mma mgbe mmadụ nwụrụ anwụ ife mgbe mmadụ dị ndụ bụ thank God ọ bụzie na onye ahụ dị n'anya working ọ bụrụ rehabilitation n'oji ọ bụrụ counseling n'oji ọ bụrụ therapist ọfụ ọ bụrụ ife ọbụla ọ bụkwa ma ya bụ gịnị ma ya bụ that na ifụ na that person is working towards perfection enwere onye dị perfect enwere ihe anyị na-ekpe ka anyị dị Christ like ọbịa ife anyị na-ekpe ka anyị dị near perfection but at least my own is that person na na-make some movement some changes ọ bụrụ onye nke year in year out otu aka ndị otu aka ndị n'ite ma nwere ife na-echange that is wrong and onwekwa onye ị ga-echange nwa as a human being that person neediri iji aka ya take a decision n'aka ya si okay ihe a na-eme adị ọkwa mma o na ekwesịkwa eme ịnọ ya ọ bụ na ọmụ ka a na-eme ụdị ihe ma like ọ bụ na nwanne m nwaanyị ọ bụ na nwanne m nwoke ma like so ka uche anyị dị ya
aka m imepe phone line kịta but ka m ji obere musical break nnachieta azụ ka m mepee phone line. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ, ị na-ege Odenigbo ebe anyị na-awụsa arụ akpa nkata ka ụmụ nwanne were Igbo dissect okwu anyị onweke baala anyị uru. And ife mere anyị ji eweta okwu ebe a mgbe niile oge niile ọ dịghị anyị na-enwe reputation bụ na a lot of people maybe n'ife a bụ the first time ha na-anụ ya or na fa ka na-eche eche but they need to keep hearing it. And because na life mmadụ dị at stake, anyị need isave be ndụ. Onye dị ndụ gbalụ first, ndụ bụ isi. Onye dị ndụ ka onye ji ego mma because onye ji ego sef gwa gị ihe wụ ya ife na gị na onwe gị enweghị problem. Ama m na agwanugo m unu bọsị ndị ịkọlụ mmadụ problem onye akọbazialụ m nke mechie ọnụ ekwuchie dị m okwu ike gba ka njem mana ife na m enweghị problem na this life. So ọ dị very important ife ọbụla ị na-eme jide ndụ gị first. Ndụ gị anybody na-eti gị ihe na abuse gị alaikịrọ gị ihe abụghị love. Mgbe a na-asị na love is kind, love is patient, love is peaceful, ọ nwere mgbe eji esi na love hot, small love heat, small love hate. Onye fụ gị n'anya ga-enye gị peace of mind and peace of mind na include gịnị preserving your self dignity. Mgbe mmadụ tinyere gị onye a na-alụgo gị dignity gị nweghị ihe na-akọ nweghị ịchọ ịkọlụ m na nchọ ịghọta onye a na-alụgo gị your dignity makwa ihe bụ mmadụ imetụ gị aka tie gị ihe dent your skin onye ahụ afọrọ gị n'anya. Ihe ji ekwu ya maka ụmụazị Gen-Z kịta amụrụ m ụdị ụmụaka a na-amụ amụ na wezụkwa onye ama m na aghọtara m mana at the end of the day parents bikonu onwe ihe bụ na nwa m adịghị alaiki iri nri ma na ọ dị lazy anyị nwere ike anyị forgive onye dị lazy mana ifuru onye na-eti mmadụ ihe to the point of inye onye ahụ mark dị m sure na nke ahụ n'afọ ọgụ our parents ya ga-forgive na anyị nwa abụrụ Jizọs we may not forgive because n'ọbụ ntị Chinazọ ekwuketego m ya ebe a ka okwu a na-agụ ya ka egwu ọ makwụsị na ụbọchị ọ ya emeketa nnọlụ nso I will not forgive the person. Adakụsịa ya nwa obere adakụchara ya nnọọ ewekwa eziokwu forgiveness or not because o need feel the pain ọ na-inflict on ndị ọzọ in a good way sha. Alright, so agara ebe ọbụla nna anachieta azụ cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ ndewo uru dị ya by Flavor. So the experiment I'm doing now, the video quality is very, very good. But the video is hanging. Network. I don't know whether it's network. The quality is fine, but as you are speaking, your mouth is not moving. It's just that the audio I'm picking here is picking you speaking in real time, but the picture quality is not good. Oh. So I don't know whether I should. The flash is on. Okay, let me go back. I don't know whether I should go back to our former way of doing the stream, which is Let's try this one and see how the outcome is. the outcome is No, after the live. Okay. Okay. Come and see. Come and see.